na mpaghara South East nke gụnyere Anambra, Enugu, Imo, Abia na Ebonyi nọrọ na nzukọ ha nwere n'Owerri wee kwekọrịta iguzobe otu nche ejikọrọ ọnụ nke akpọrọ Ebubeagu. Dịka ogbo ya nke dị na mpaghara South West akpọrọ Amotekun, Ebubeagu nke akpọrọ ya n'isi n'asụsụ Igbo ọ bụrụ Ebubeagu na-eche agụ bụ otu nche ga-echebe mpaghara South East, chịkọba otu nche ndị ọzọ dị na mpaghara ma buso nsogbu enweghị ezi nchekwaba dị na mpaghara agha. A tụrụ anya na isi otu nche a ga-adị n'Enugu. Maka osinadị, ya bụ okwu bụ nke chi ụmụ n'ihi na ọtụtụ ndị bi na mpaghara na-ata murimuri na-atụkwa egwu na nke a pụrụ ibute nsogbu na mpaghara South East. Otu ndị ọzọ nọkwa na-aba mba ka agụ wee na-ebe ebubo na iguzobe otu nche Ebubeagu bụ awansi na imegharị ndị mmadụ anya. Igbo mụrụ m kwuru na ọ bụrụ na ewu chibe ọchị ka ọ nụrụ na agụ na-abịa, ekwesịrị ịmata akwụkwọ ọ tara n'ime ọhịa. N'agbaghịkwanụ ka mmadụ toruru ogologo, ọ ga-enweghịkwana ike ịhụ echi. Mụ na ndị ọma n'ebe a taa ga-eleba anya na ya bụ otu nche akpọrọ Ebubeagu n'Okwuakpunonu nke taa. Ndewo ndị ọma nji eme ọnụ, ebe bere ugobere, nke si ibe ya ebele, ya biko gosi ebe ọ ga-ebe ka udo chia n'ihi na udo ka mma. Ọ bụ n'oge mmemme Okwuakpunonu ụlọọrụ NTA ka anyị gbatakwara ọzọ ugbu a. Aka m bụkwa onye nke gị Dominica Ogechukwu wee na-asị gị kpubetekwa nso ka isi emebu na mbụ ka ịnụ ka ọ hara anyị n'ọnụ ụbọchị nke taa. Ndị mụ na ha na-ebe itinye ọnụ n'okwu bụ Ọkammụta Jude Udenta. Ọkammụta Udenta bụ onye nkụzi na onye na-ahụ maka ọdịmma ụmụ akwụkwọ na mahadum Esut. Ọkammụta, biko kene ọhaneze. Ọhaneze, ekene m. Onye nke ọzọ bụkwa Maazị Fidelis Ede. Maazị Fidelis Ede bụ onye na-akọpụta nri, onye ọkaiwu na onye chịburu ndị ọrụ mgbe ọ nọ n'ọrụ bekee. Maazị Fidelis, biko kene ọhaneze. Ndị be anyị udochi anụ. Ndewo. Ka m bido n'ebe ị nọ, Ọkammụta Udenta. Kedu ka ị si hụta ya bụ otu nche ọhụrụ eguzobere ọhụụ akpọrọ Ebubeagu? Ọ bụ ihe kwesịrị ekwesị na ọ ga-abịa n'oge a? Ọ ka bụgodo ebumnuche efekwu ya, ọ ka apụtabara afụbịa. Ọ bụrụ na asị ka nkwube ekwube ifekwatara o ji pụta nwere onye owere anya na nchekwa nke ndụ na nke akụnụba ndị mmadụ adịrọzi, bido n'ime ugbo ruo n'ime obodo. Ndị mmadụ wee sị mba na nsogbu dị nnukwu na-enye ife ndị ọzọ na-eme, maka na mgbe ụfọdụ ife dị n'ụwa bụ ife ndị ọzọ na-eme ọ dịkwana gị ka ọ dị mma ka ọ ga-enye aka. Anyị na-ebianizi aka kedu ife a ga-eme ka e wee nwee nchekwa n'obodo, ewee bidozie ebumnobi ya bụ ka amụrụ ma ga-enwe Ebubeagu na-eche agụ. Mana ọtụtụ na ndị mụ na fa gbagoro nkata maka ya si na afọ a abụrụ ifefe chọọ, maka na anyị ma na anyị na fa na-emefe ọnya nwa bụ ndị nwe ebube na-echefa, mana ya kwụsịrị ịbụ obere igbu m ife ifọzụ ya bụrụzie. Ndewo, Ọkammụta Udenta. Maazị Fidelis Ede, o wee ihe i were gbakwuru ya, ọ dịghị ka o kwesịrị ekwesị na ya bụ Ebubeagu bụ ihe kwesịrị ịbịa n'oge a? Nke bụ eziokwu bụ na mụnwa ama mbịa zọba awara n'ife gbasara afa ma ife gbasara oge o tosiri ịbịa. Nke bụ eziokwu bụ na ịbịa obodo anyị nwee iwu na-echekwebe anyị. Ịbịa ndị ọ dị n'aka ichekwebe obodo bụ ndị ọchịchị, bụ ndị gọọmenti. Mana ịbịakwozie na nke ndị ọchịchị bụ gọọmenti jee n'akwụkwọ iwu obodo anyị, ifu na ndị ewepụta maka ichekwa obodo, ime obodo, ọ bụ n'oyibo asị na internal affairs, bụ sọ ndị polisi. Anyị wee na-ajụ ma akpọrọ Ebubeagu ma akpọrọ dinta nke ọbụla akpọrọ ya,
kedu iwu na-akwado ya maka ebe nsogbu nọ bụ na ị na-anya dịka anyị na-ekwu maka ọdịda anyanwụ bụ South East o nwego n'oge ndị na-achị anyị gbakọkwa oge maka anyị nọzi ka ife ndị Nnewi na-ada asị na ọgba na-agha enwu di ya mmadụ ga-anọ mmiri a n'elu oge ozo ochibezie esi ma ebupụtakwa ife dị n'ilo o nwego oge ọ dị ka a ga-asị na abịakwa maka dịka otu ọkaiwu si wee ọkammụta si wee kwuo o bidoro n'ife gbasara na ndị mmadụ adịghị ejezi ugbo o bidoro na mwakpo onwe oge ọ bụ ndị ntọ ndị a na-achị anyị gbakọta n'Enugu a wee tinyekwe ma nke a sị na forest guard ma neighborhood mana ife a na-ajụ bụ na Ebubeagu a na-ekwu onwekwe mbọ ọ ga-eji n'ọgụ maka ine n'ebe isiokwu dị anọ m n'ọlụ ugbo ọ bụrụ na ndị mmadụ ama nchekwebe onwe ha mana ife ọ bụ na iwu mebeli nche mee na ka ọ dị na ka obodo dị na unu ga-esikwe n'aka ndị a na-akpọ ndị uwe ojii wee mee ife unu chọrọ ime ebe a ka nsogbu dị maka ọ bụ na ndị na-achị anyị nwee ikike inene nke a na-ekwu na be ndị Yoruba bụ South West onye na-achụ onye ji egbe ji nke a na-akpọ catapult ka ebe ọ rọọla ha ọ dị nke ya mee ọkammụta ji wee sị na ebubo adọzi maka ine ife a niile a na-ekwu ndị na-akpa alụ a ọ bụọkwa nna ha ka ndị Igbo chie ike mana inene ụdị egbe ha na-ebu a na-akpọ AK-47 ebe a na-asị ndị be anyị na-eche onwe ha ha weghachite nke ha bụ egbe eji agba nta ịfọrọ nọ ebe a ka nsogbu dị ya na ebe m na-ekwu bụ na otu osisi na ebumnobi na ife anyị chọrọ ịfụ bụ ebumnobi anwa kedu iwu ewepụta ọ iwu nwere ike ime na ife a ha na-echekwebe na ndị mmadụ nwezi ike iji aka ha na-echekwebe onwe ha ebe a ka m chọrọ iti ebe ọnụ anyị ka ga-abịa na nke ahụ mana kedu ihe atụrụ anya kedu gasị ọrụ atụrụ anya n'aka ndị a bụ Ebubeagu na ha ga na-arụ na mpaghara South ebe nsogbu anyị dị bụ na ife anyị na-eme n'obodo anyị a na anyị adịghị eso iwu ya bụ ebe nsogbu nọ ọ bụ na ije n'akụkụ iwu obodo anyị enwere ife a na-akpọ federal gọọmenti ya gọọmenti nọ n'isi enwere nke steeti bụ ebe anyị nọ enwere nke lokal gọọmenti ka ezi ife bụ na ọ bụ na enye ndị mmadụ ọlọta ya ịbịa na lokal gọọmenti na ngalaba nke ịsaa n'akụkụ nke ịnọ a na-akpọ shedo ewepụta ọlụ lokal gọọmenti ga na-alụ ine mkpamkpa niile a na-akpa ọkwa na ebe ndị mmadụ bi ana idene ka ndị Igbo si ebi ife anyị na-azọkwanụ bụ akụ na ụba na ndụ anyị ọ bụ na enwe ike iguzobe na lokal gọọmenti dị iche iche ndị nwere ike ichekwebe ebe anwa ha nọ ife a niile a na-akpa na-asị Ebubeagu ma nke ọzọ ga-ana maka ife ọ bụzi bụ na polisi ga-anọzi n'ọnụ nche nke steeti ife mezi ewegote ya na ife niile bụ ife abụọ ife dị na iwu akwụkwọ iwu ọ si nọ security and welfare nchekwebe na ọdịna mma ndị be anyị ndị ọbụla mma ka o si dị na nke ha ha wepụta ife ama ga na-egboro ha mkpa ndewo Maazị Fidelis Ede ka m bịakwa na nke gị ọkammụta ịna-anya n'obodo anyị tụmadị na mpaghara South East anyị o weburu otu nche a na-akpọbu Eastern Security Network mana ịna-anya n'otu ahụ kịta n'anya na Ebubeagu kedu ihe ị fụtara ọ dịghị ka nsogbu agaghị apụta anyị anọgo na nsogbu anyị nọ na nsogbu n'ime nsogbu ka anyị nọ na ya ụmụ ife comrade kwuru ọ sị na ife a na-ekwu ọnụ maka ya bụ nchekwa o wezi kedu ka obodo nke a na-akpọ steeti maka na anyị gwara maka ka e nwee steeti polisi mana anyị nwere onye ọkaiwu ka ọ maka si etinye mana mụọ na onwe mana ife a na-akpọ ya bụ structure ọ bụ na enwere that particular structure ife anyị na-akọ onwere it's a waste of time abịa na nke ịkpọrọ Eastern Security Network ọ ka a nọgidere ndị na-eto eto nọkọtasị ọ bụla a ga-anwụ ka anwụsịa onwere mgbe eji onwere
ọ bụrụ ndị na-achị mgbe nwatakịrị na-apụta onwe ekwulera mitin onwe nụ maka ya ndị mmadụ kụrụ ofu mbọsị bụrụ emego more than 1,000 moto ụgbọala onwere onye nụ maka ya ndị na-achị gọvanọ kwasis governors of the southwest fanyị na-epụta alọncha ya ejerakwubi ya anyị ga-ewe the AIG ewe nye ọda now ị na-ekwu maka Ebubeagu so amụrụ m etu ndị Ebubeagu ga-esi wee chekwaba anyị na nke anwa so ife na-ekwu bụ na ma Eastern Security Network ma Ebubeagu ma forest guard ha enwecha forest guard kwụsịrị igbu ndị mmadụ na ụzọ ụwa mbọsị na gara aga mgbe obodo anyị bụ Naijiria na-eme ka ife dịrị onye ọbụla mma ọ na-abụ ọ bụrụ onye na-achị bụrụ onye ugwu onye isi ndị polisi abụrụ onye mgbada onye isi ndị agha abụrụ onye nke ọzọ ekecha ya eke ka onye ọbụla nwelu ife a na-akpọ sense of belonging sense of security mana ife a na-ekwukọta na street anyị bụ na dịka ịgba n'obodo ife a na-ekwu n'ime obodo bụ na ijide onye Fulani megoro ife ọbụla o mee na iwu bụ na ọma anọ karịa 24 hours na police cell. Ndewo ka mmụta ikwuru ọfụma. Fidelist ka mbịakwa na nke gị ọzọ ịma mgbe ị na-ekwubu okwu ikwutere okwu iwu iguzobe otu nche a n'ihi na gọvanọ na-achị Abia steeti ekwugokwa udo okwu a ya bụ okezu ikpeazụ ịbịakwakwuo ugbu a ya bụ kedu ka iwu nwere ike isi wee guzobe ya bụ otu nche ịma na nke bụ eziokwu bụ na o nwere ka ọkammụta si wee tinye ya a sị na o nwere nwoke be anyị oge ochie oge a sị na a na-ele ndị mmadụ o nwee nwa ya ọmụta ọ dị ya ka ọ na ọ da agba mbọ ọfụma o wee lesi ya ndị ntọ mana ọ marọ ka ọ ga-esisi bie dupu ya o wee duru ya ejebe agụ eluzie na agụ anwa ndị anwa bịazia iduri ya oge ọfọ ndị na-abịa nwata ahụ na-eti na-asị nne ya na ha na-atọkwa ya ọnọgide ọsị ka o weta obejiri ọnọgide nwa anwa wee si ya na ịdịka azọbakwa ya ka isi azọ ife gị ya na ife anyị na-ekwu bụ o nwere ife dọkụ metụrụ ọnụ prof metụrụ ọnụ ọ ya mee o ji dịka ndị ụmụ okorobịa ọ na-asịzi na nke ga-emesi mee anyị anọdụgo n'ọnọdụ anyị nwa bụ ndị a na-eme o nwere ka o si wee kwuo maka amatụkọ nke ndị west bido ịmụ ife a na-agbakwa n'izu nche n'ilo a na-agba izu nche n'ilo ife anyị aka anụ bụ na steeti dị iche iche na ọdịda anyanwụ bụ South East na ụlọ na-emebi iwu etinye gị iwu na steeti maka a na-ekwu asị gị na ndị South East o nwere iwu ọbụla enwe ha South East legislature enwero ya na ife ọka abụ bụ na ịbịa asị gị na o nwere iwu ndị Abịa mebere maka nche na o nwere iwu ndị Enugu mebere maka nche na o nwere ọ bụrụ na steeti ọbụla nwere ike ime iwu ruo na bandịrị ha ife o gosiri bụ na ịchụrụ onye ochi ma onye ọbụla ichi ọ bara Abịa ndị ahụ ebidokwa mana ije na Owerri mkpacha nkata si na kedu ndị ga-anabata ya kedu ọ dị ka isi na ndị Naijiria na ndị Cameroon na Togo nwee ife ha chọrọ imekọ onwere ife ọka abụ bụ na ife anyị ga na-anụzi bụ na-etinye gị iwu na ije na Anambra sọsọ ibe ndị mmadụ ga na-ekwuzi na ọ dịkwa ka iwu a dị na Anambra dị n'Enugu na ọ dịkwa ka ọ dị n'Imo na ọ dịkwa ka ọ dị n'Ebonyi na ọ dịkwa ka ọ dị na Abịa amaghị m ịghọta maka iwu ama ngafe n'ife akwụkwọ iwu obodo anyị mee ịmakwa na polisi anyị na-ekwu okwu n'Enugu a onye polisi si police headquarters ama mba Nkanu East je kpụrụ mmadụ na ọ gwara ndị DPO
o nwere ife okwu maka structure enwere usoro ya ị na-agbapụzi egbe na agha adịka agba ya na ife m na-ekwu bụ na adamasịkwa na ife ha na-ekwu kịta ha kwuru ya nke ikwu maka ndị Eastern Security Network sọsọ ife ndị ga-achị anyị ga-eji wee mee ka a maa na o nwee ife dị iche bụ na ebe ọ bụ na ndị nke ọzọ enwere ike iji iwu kwado nke ha wepụtazie iwu kwado nke ha ọ bụ na ọ bụrụ ya ịma na ndị obodo na nke ha ọ dị ha ka aka na-afụ anya na-agbata na etie mkpu ịma na ọtụtụ ndị kwenyere na ọ bụ ndị otu IPOB bụ ha mejupụtara ESN bụ Eastern Security Network. Imekwana anya ihe na-eme ugbu a ịhụ na IPOB jụọ kpamkpam na ha achọghọ na ha na Ebubeagu akwụghọ na ha achọghị Ebubeagu. Ya bụ kedu ihe ị nwere ikwu n'ihe a maka ọ dị ka a ga-asị na ha na-eyizi ndị mmadụ ụjọ onye abakwana Ebubeagu etiekwana onwe ya n'ihe gbasara Ebubeagu. Ịmụ ife gbasara IPOB na ndị na-achị anyị mebere IPOB ọ dị ka a ga-asị na onwe ndị ha na-achị ọ ya ka m ji wee kwuo ịma abịa n'okwu IPOB m na-eji nwayọọ maka onwe ka ị ga-esi kwuo ọ dị ndị mmadụ ka a ga-asị na anyị amara ife ha na-ekwu ya ọ dị ka inene ife na-eme oge eme nke akpọ EndSARS maka onye ọbụla debere anya na anyị ga-ama na ife gbasara nchekwa kazi njọ karịa tupu eme nke anwa maka ife ị ga-eji wee malụ bụ na onwe ị na-aga ọ bụ na ị bụ onye na-aga kịta ifu na ndị polisi a na-anọbụ n'ụzọ ada anọzi na ndị ị ga na-afụ bụ ndị amị na ndị mọba onwe ife mee kịta iruo na polis steshọn gụọ mmadụ onye ị ga-afụ ọnụ ya o nwezi ka anyị si wee mee ndị uwe ojii ọ bụ na icheta tupu eme EndSARS ụmụ oge a sị na ndị polisi chọrọ iwe ndị mmadụ ka abata n'ọrụ ndị enwezi ike ịnụ maka ya oge a emechara EndSARS a sị na a ga-enye ndị polisi promoshọn na o nwee ego ewepụta na a ga-eme nke a onwe nke mego inemego dị n'Enugwu anyị nọ ọ bụ na ị na-anya moto ịfụ na ndị polisi na-akwụ dịka ndị trafik kọntrol na ife ha na-emezi bụ ha kwụlụ ife ndị mmadụ nyata ọ na ịda ọ na ya bụrụ mmadụ ya o nwerezi onye ji chọọ iji ndụ ya chụchụ aja ya mgbe na-ekwu ọ ndị na-achị anyị omume ha ga-eme ka ndị mmadụ nwee ike isobe ndị ọbụla sọ ha abụrọ ndị iwu kwadoro otu a ka ọ dị n'ezinụlọ ọ bụ na nna emere ife otosi ime ọ ga-afịa arụchi ife ụtụtụ ọ na-akpọta ụmụ ya ha jee lụọ ọrụ maka ị na-eje akpọta ụmụ gị nke nwa bụ nna nke ịlụgo ya na ebe isiokwu dị bụ ife nkwu bụ ndị na-achị anyị ga-ewepụ ndọrọ ndọrọ ọchịchị na maka onwe ha ife ha chọrọ ịbụ echi tinyegide anya n'ọnọdụ ndị Igbo ka ha gadi gị n'ọnụ Maazị Fidelis Ede ikwuru ọfụma ma ọkammụta n'ihe anyị na-ekwu ugbu a kedu ka ọ dị ka a ga-esi wee họpụta ndị ga-abụ ndị nche a? nke mbụ bụ na ife ji nwee nsogbu nchekwa maka ife adịrọ mma ọ bụrụ obodo dị mma ndị mmadụ nwee obi aṅụrị anyị na-enwe ya ndị na-achị obodo chọọ ka onye ọbụla gbajebe na nke onye na-eweta ife ka ndị mmadụ na-ege ntị n'ife ọ na-ekwu ọ bụrụ na afọ na ife na-ekwu na-emeta na ndụ fa na ndị na-ekwu okwu fa na-asị ya na eziokwu ka onye a na-ekwu mana nke a bụ na onye ọbụla na-ezo ka ala ikpe ya ndị ọzọ bụkasọ ndị na-achị anyị o anyị nwabụ ndị a na-achị na-ezokwa onwe anyị ọ dịrọla anyị izi ọ bụrụ na ebido nwebe ezigbo nchekwa ka a ga-ezigbo ezigbo nchekwa bụ na ebido nwebe ihe akụkụ n'ime onwe ekọnọmi ebido gaba ọfụma ọ gabara ọfụma ndị mmadụ ebido enwebe udo n'obodo mana kịta iwe juru ndị mmadụ obi mmụta ya bụ asị ka ihe si wee dị ugbu a kedu ebe ị na-ahụta obodo anyị n'afọ 4 na 5 na-abịa obodo anyị ọ Naịjirịa mpaghara South East ala Igbo amara ebe abụrụ arụsị na-abịa ọ bụkwa na-etu aka ọbụrụ anyị ifesi dị kịta arụsị na-abịa nwere ka ọ bụ na-enwere ozi ala Igbo ọbụrụ asị aga kịta arụsị na-abịa enwere ka ọ bụ na-eme nwezi ala Igbo Chukwu ga-enyere anyị aka Chukwu ga-alụ Enugwu na ndị Igbo na-enyere onwe aka ndewo ọkammụta ikwuru ọfụma Maazị Fidelis n'ihi na oge adịghịzi biko nye ọha na eze ndụmọdụ gị ịma o nwere ife ijuru ya nchọkwa itinye ọnụ ya
ndị be anyị na-asị na jibụla anyị n'aka abụghị ọtụta o nwekwa ife okwute ekwute na ego adọrọ ịbịa n'obodo dị iche iche ka m welugodo Enugu a o nwere ndị a na-akpọ neighborhood enwere ndị forest guard Ebubeagu a gọọmenti ga-eme ka ọ ghara ịbụ na anyị na-awọrọ onwe anyị ahụ ọ ndị anwa bụ ndị nọ ka ha ga-achọ ịhazi ọnọdụ ha ka amalụgodi ma a ga-akwụba ha ụgwọ dị ka ibe ha ha pụtazie wepụta iwu a ha na-ekwu ịmalụzie na ife ọ bụ na enwere ike abịa na steeti ekrete ngalaba dịka ministri ga na-enweta ozimozi na kọmuniti dị iche iche maka ka m gwazia gị ịbịa bido ndị ọfọ ọ bụ ndị politishan ga-akpọta ka ha nye nwanne ha ọrụ ndị nke anọ naanị ka nwere ike ịbụzi ndị a ga-atụba egwu maka enwere ife ndị ịma ya ka obodo anyị si wee banye na nsogbu anyị na ọbụla oge obodo anyị na-eme onye lụọ ọrụ orie ụgwọ ọrụ ife na-aga mana onwere onye ga-anọ dịka otu a nọ onwe ndị na-echekwebe obodo neighborhood ada akwụghị ụgwọ ha na-agba mbọ oluzie oge ị chọrọ iwepụtazi nke anwa dịka elele ọ ga-adị ije kpọtazia ndị ọzọ onye anwa anyị bụ mmadụ ya na sọsọ ife a ga-eme otu a ha si chee ya dị mma na ife anyị na-ekwuzi bụ usoro ha ga-eji neighborhood forest guard na ọ bụ na ọ dị n'obodo ife ọbụla ha na-akpụ ya ma na-abịa si weluzie ha nọ ndị nọ naanị ha chọzie ime maka ha si na isi ọlụ ha ga-adị n'Enugu ya isi ọlụ ha abụrụ ngalaba ebe ndị mmadụ ga na-abịa onwe ife mee ha ezite ozi ọ bụrụ ọkwa dịka si je eweta ndị ọfụ ya ndị ọfụ ahụ anọdụzie n'ọfịs na-akpọ ndị nọ n'ọfịa ọkpọ oge ọsị gị gịnị na-eme na ngalaba nke unu ịma na o nwekwa ka ọ dị ya na ife m na-achọ ịgwa ndị be anyị bụ a sị na onye ndị iro bụ gburugburu na-eche ndụ ya nche ọnọdụ a ka anyị nọ Chineke nọ mana dịka ọkammụta kwuo Chineke na-enyelu Chineke na-ebu n'ụzọ na gosi anyị ụzọ o gosigo anyị ife anyị ga-eme nnọọ ma anyị a ga-emezuzi ife ahụ maka ọ bụrụ anyị na-agwani Chineke ife ọ ga-eme ọ bụrụ na Chineke enyego anyị arụ ike nye anyị amanife nye ndị Igbo echiche ka ha ga-esi na-agba mbọ ife anyị nọzi bụ ndị ama bụ ndị ọ dị n'aka ịhazi onwede onye Igbo na-emechife ụtụtụ osisi bịa nye nri onye ọbụla na-agbakwanụ mbọ onwe ya ndewo Maazị Fidelis Ede ụmụnne m unu anụgo okwu ya onye chi na-azọ na-azọ onwe ya onye ndị iro gbara gburugburu na-echekwanụ ndụ ya nche mgbe niile dịka ọkammụta na ọkaiwu siri ekwu n'ụbọchị nke taa ebe a ka okwu akpụ n'ọnụ nke taa na-abịa n'isi njedebe n'ihi na oge abụrụzi nwanne anyị ana m ekene gị bụ onye ọma sonyere anyị maka isonyere anyị n'okwu akpụ n'ọnụ nke taa ana m ekene ndị ọbịa ukwu mbịa nọnyere anyị ọkaiwu ekene dịrị gị maka ịbịa nọnyere anyị n'ụbọchị nke taa ọkammụta ndewo maka ịbịa nọnyere anyị n'ụbọchị nke taa anyị ekelekwe ndị ọrụ anyị kpọrọ m aka n'igwe nwee na-asị gị biko chekwa akara anyị na amanya n'izu ụka ọzọ n'oge mmemme okwu akpụ n'ọnụ n'ọdụ mma